Igbo mma no aka bụkwa ada ngaladu asị m ka chifrota akụtela anyị ihe dị mma ụbọgị mịara nwunye elu egbe bere ugo ya berekwa kedu ihe eji bịa taa eji m akụkọ gbasara osu ihe mme bụ na imilikiti n'ime anyị na-anụ osu mana ya amaghị ihe osu pụta wee sị ka m bịa tata ka m kọwara anyị ihe osu pụta ka anyị nụọ akụkọ gbasara osu na otu osu ji wee bịa n'ala Igbo eziokwu achọrọ m iwetara anyị ihe bụ osu ihe osu enweghị ike ime n'ala Igbo ndị nwere ike ibu osu ya na ihe osu ihe batara ndị eji asọ osu n'ala Igbo nke ahụ bụ eziokwu nke mbụ nwere bụ osu bụ ndị nwere onwe ha nyefee alụsị mgbe gboo enwere ụdị mmegbu ị ga-emegide mmadụ ụdị afụfụ ị ga-atagide mmadụ onye ahụ ewelo onwe nyefee alụsị si alụsị werie ọzọ dị ka ibie bụ na o nwekwara ụdị agụụ na ihe mmekpa ahụ maọbụ ọya ihe dịka ọya ekpenta ekweghị ọgwụgwọ ndị mmadụ nwere ike iwere onwe ha nyefee alụsị si alụsị biko ọ bụrụ na ọ gwụọ ha ihe dị otu a na ha ga na-efezi ya ndị ọbụla mere ihe dị otu ahụ bụzi alụsị nwe ha adị dịka mụ na gị mma Igbo na-asọ alụsị nke ukwuu n'ihi na ha kwenyere na alụsị nwere ikikere ihe ọbụla alụsị nwe ha na-enye ohere ha anaghị eru nso ebe ahụ o wee bụrụ ya maka akụkọ osu kedu ndị nwere ike igbu osu nwa amadi nwere ike igbu osu nwesị gị eye nwa amadi nwere ike igbu osu n'ụdị onye nke ahụ bụ ezigbo ajụjụ nwa amadi ga-anụ onye osu ọ bụla osu kama na ọ dị ụzọ na-abụ nwa amadi nwaanyị ga-anụ onye osu bụ nwoke ọ bụla osu ụmụ ọ mụtara ya abụla osu mana nwa amadi nwoke gaa n'ezinụlọ ndị osu gaa nụrụ nwaanyị bụ osu nwaanyị ahụ abụkwaghị osu ndị Igbo kwenyere na onye ahụ agbapụta na nwaanyị ahụ n'osu ọ bụzikwa nwa amadi ụmụ ọ mụtara ya abụghị osu ụmụ ọ mụtara ya bụ nwa amadi eye nke atọ wee bụrụ osu anaghị echi ọzọ n'ala Igbo osu anaghị eji ọfọ n'ala Igbo osu anaghị echi nze n'ala Igbo osu anaghị eme emume n'ala Igbo osu anaghị ejide ọfọ osu anaghị ekpu okpu mmemme osu anaghị ekpu okpu agbalakata nke ahụ bụ eziokwu ihe ọzọ dịrị ka ibie wee bụrụ Igbo na-asọ osu nke ukwuu osu bịa ebe nwa amadi nọ ọ nọpụrụ nwa amadi n'akụkụ ejewe ịchụ iyi jewe ikute mmiri nwa amadi ga-eje kuru mmiri osu anọrụ n'ugwu chee ya ka o kucharụ mmiri tupu ọ bịa kuru mmiri nke osu na nwa amadi anaghị azụkọ afịa osu na nwa amadi anaghị anwụkọ mmiri ha anaghị erikọ nri ha anaghị anụ ya alị eziokwu ị na-aghọta mana nke bụ eziokwu bụ na ndị ụka abịana nke ndị bekee kpọ Christianity abịana mebicha ụmụ ihe dị otu a ajụjụ m na-ajụ n'ime nke a wee bụrụ ka ndị ụka bịara mebicha ihe dị otu si na ha ekwenyeghị n'ihe gbasara osu na Chineke nwere onye ọbụla ọnwụ kpokọnata onye ọbụla ọnụ jiri ọgba ya gbapụta onye ọbụla anyị ncha bụ otu wee si osu ahụ ọkadị o nwere ndị ka na-asụ osu ugbu a ịbụrụ nwa amadi onye osu bịalụ gị di ma ọ bịa ịnụ gị ibu nke nwoke ị ga-ekwete biko onwe ihe ị nwere n'ajụjụ a tinye ya n'akara mkparịta ụka ka anyị tụlee maka ya eziokwu maka na a na-asị na-emebicha n'osu ajụjụ m wee bụrụ ọ bụrụ na ị bụ nwa amadi onye osu bịa ịnụ gị ị ga-ekwe ọ bụrụ na ị ga-ekwe kọwara anyị na ngalaba okwu ka anyị nụ maka o wee bụrụ ya maka osu n'ụbọchị taa dịka m na-ekwe nkwa aga m na-ewetara anyị ihe n'ụdị ihe gbasara Igbo na ihe gbasara anyị Igbo aga m na-eweta